Ọ dị mkpa na o doro gị anya na ọ ndị ọcha nwe Setan, mana ọ kwesịrị ka ị matakwa la ọ ndị Igbo nwe ekwensu. Biko gee ntị, biko, dịka onye Igbo ọ dị mkpa ka ị mata na o nwere ihe ndị na-emere gị ihe. Nke mbụ, chi gị. Nke abụọ, ndị ichie be nna gị, agwụ gị, ndị mmiri gị, ala be nna gị, ukwu mmụọ ndị ahụ dị na be nna gị. Ọ dị ihe ndị na-emere gị ihe na-alụrụ ụwa ọgụ dịka onye Igbo. Ihe ndị a niile nwekwere n'ihe ọ na-asọ, o nwere iwu na-achị ya na ihe ndị a na-emere ya site n'usoro otu omenala gị si dịrị ebe ọwụla si bịa ụwa dịka mmadụ n'elu ụwa. Biko, ihe m na-asụ bụ Igbo. Ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na nneji na a ga-eshiri ụlọ mara mma pụọla ama. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ọkpụkpọ oku. Biko, okwu a dị mkpa, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Mana tupu anyị aga n'iru na ya bụ okwu, ọ dị mkpa na anyị ga-agọ ọjị ụtụtụ maka agụpụ ụzọ agụpụ ọnụ. Taa bụ nkwọ, eji m ọjị aka. Ọbasi dele kekere ụwa, Chukwu okike abịama anyị ekele gị n'ụbọchị nke taa bụ nkwọ. Asị gị batara anyị ọjị. Ekele m ụbọchị eke, kele ụbọchị orie, kele ụbọchị afọ, kele ụbọchị nkwọ. Asị m ndị ichie, ndị ichie na-acha bụ ọdịla n'ọba agụpụ ụzọ agụpụ ọnụ na nke bala olokoro ka anọ. Asị ndị ichie batara m ọjị. Chimụlụ ka mejeda bata ọjị, dojagbo bata ọjị, deze mkpe bata ọjị, danwere arụnze bata ọjị, deriri ji bata ọjị, dọchi obu dọchi ụlọ wee denkem denkem ọdọwe nna anyị ukwu atụwe dị nwa bụ ukowo n'ụbịa onye akpọrọ ya akpa ibe ya na-akpali oke mba atala otu ka itala ibe. Ala m iji batara m ọjị, ebe m iji bata ọjị, ọkwa chukwu bata ọjị, eke ọha nna wee bata ọjị, kama na chukwu bata ọjị, ihu anyanwụ itu bata ọjị, ụbakịrịbi itu bata ọjị, gwaghịkwu bata ọjị, nwaanyị afọ bata ọjị, shi enyi ama nka wee n'ụbịa onye akpọrọ ya akpa ibe na-akpali oke mmiri edela ala ụnụbịa tara m ọjị, mmiri na-ehuru eribe ihe ntụshi ihe omere igwu okpuru ichekuwe ihe ihewe ihe iwe ọgba wee n'ụbịa onye akpali oke onye mere ka ife ọma mee ala bụ mma mma ala ekpe ọ na-emekwa ya ekpe mma mma ya ama mma. Achị m ya mara anyị mma mana eke mana orie mana afọ mana nkwọ. Ife na-akpọ ụka ya n'ụbọchị nke taa bụ ọkpụkpọ oku. Na ọ dị mkpa na ndị Igbo ga-amata na dịka onye Igbo ewu na o nwere ihe iko bịa ụwa, na o nwere ọtụtụ n'ime anyị bụ ndị Igbo agbara akpọrọ oku, ma ọ bụghị ma anyị zara agbara na ọ ga-adịrị anyị na mma. Isi unu biko, unu mepee akpa uche anyị, nyere anyị aka ka anyị mata, kpete, kpenye ma kwesị ike na Chineke abụghị ọbịa ala Igbo. E sị ụzọ nke ndụ anyị ga-abụ ihe na ihe ọbụla tiri aka kwa ụbọchị na ọ ga-ama mma, na ụwa ga-esi n'aka anyị nwa bụ ndị omenala Igbo hụ ihe n'aha ndị ichie ọdịnala ise. Na biko, a na-agbagide ọjị ụka, gee ntị. Ọkpụkpọ oku ya bụ isiokwu m. Asịla ọma adịla mma o. Ndị chi unu gbada ama. Asị na unu ka akweru na ọ bụ ekwe kwesị onye amụ ya mụta ibe ya na nke ọbụla nne ewu gafere ọ naghị afa nwa ya afa. Esi ife ọma ya mere ka ọjọọ ya ga anya anyị, esi ihu ọma anya ya ka nka anyị. Chinu biko bịa ṅụrụ mmanya tara ọjị na iji mmanya na iji ọjị na iji nzu na iji edo. Esi udo obi, udo obi, ma ngachi jiri eji ma nga ọ vọrọ abụ. Ntị onye Igbo obi onye Igbo, dịka onye Igbo ewu, achọrọ m ka ị mara n'ime anyị ewu ndị Igbo na o nwere ndị agbara kpọrọ oku ka ọ bịa gọọ ha. O nwere ndị agbara kpara oku ka ọ bịa gara ha oji. Ndị ahụ niile agbara kpọrọ oku, ọ dịghị nke onye ụwa ga-adịrị mfe, ọ dịghị nke m ga-anụ ụtọ ndụ ma ọ bịa gị bịa gwa agbara ahụ kpọrọ ya oku, maka na site n'ego agbara ka a ga-eji fee Chineke. Ya bụkwa na ịbụ onye Igbo na ịdịbeghị njikere, mana oge erule ị kwesịrị ịga agọwa mmụọ kpọrọ gị oku. Ihe ị ga-eme bụ ga-agakwuru dibịa akpọ ọfọ, oke dibịa, ya tụọrọ gị amụ. Ịgakwuru oke dibịa mkpa ọfọlọ aka. Biko, ntị onye Igbo n'obi onye Igbo, agbara mara gị aka. Oge erule iji eme ọnwụ nọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka agbara ahụ kpọrọ oku ka ị bịa mee. Ọ bụ na ọnwa ịrụ ọrụ mmiri, ịtọ ndị mmadụ ala agbụ, ndị ụwa na-ara ahụ, ọ bụ na ọ bụ ịtọ ndị mejọrọ ala Igbo, maka na ọ sitekwe n'ime omenala Igbo ka a ga-esi ri ala Igbo arịrịọ rịọtọ nwuo ya. Agbara ahụ mara gị na ka o rule mgbe iji agọ ya, mana ị dịbeghị njikere, ya gakwuru dibịa mkpa ọfọ, ya tụọrọ gị ama agbara, tụọrụ gị ọmụ agbara dịka asụsụ be nna m si dịrị. Ya kpọtụ agbara ahụ, sị ya na onye dị otu ekweterela ọ ga-agọ ya, na ihe na-apụ ka bụ mba na ebe ole ekwetere na ọ ga-agọ ya, Na ya mepere ya ụzọ, nye ya ego o ji ebido otu ọ ga-esi gọọ ya, were ya arụ ọrụ dịrị ya, ịtụrụ gị ọmụ agbara, gbuo oke ọkụkọ, gbuo nne ọkụkọ, kụgide ya ọfọ agbara ahụ, enye gị efe ka ihe dịrị gị na mma. Biko, ihe m kwuru ekwu ihe a bụla ọdụ ọtụtụ n'ime anyị agbara amara n'aka na-enye anyị nsogbu n'ala Igbo. Ekwule m ya na mbụ, kwuo ya ọzọ, sị ya otu ihe mere omenala Igbo ji dị mkpa nyere onye Igbo bụ na ọ bụrụ na imejọkwe ala Igbo dịka onye Igbo, n'ọkwa site n'omenala Igbo ka ị ga-esi rie ala Igbo, rịọta ala Igbo, na ị ga-ejiwe ihe aha na-eme na China bịa eme n'ala Igbo ma imejọ ya rịọta nwa ya arịrịọ. Na ọ dị mkpa na onye Igbo ga-amata na ọ bụrụ na omenala Igbo adịghị mma, na anyị nwa bụ ndị Igbo ekwesịghị ịtụfu etufu, na ihe ebe ka obi wawo ka anyị mee ya ka ọ dị mma karịa otu ọ dị anya bịakwute ya. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo na mma. Biko, ozi a si Olokoro amụ Mkpachukwu Ojagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha weze, ekelere m Igbo bụ Igbo, ekele m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo na mma. Igbo, mma mma nụ.